Ịkpọrọ onwe gị big artist, ebuko gị program gị nata ezigbo ego. Ọ bụrụ na m na-etiri gị anya n'ego ị natara, ịnata ezigbo ego, gị bịazi kpọrọ players na-akwụ ha less than 10,000 naira. Your instrumentalist, ịma ha wụkwa the life of your stage performance, ịma na ọkwa ha so gị na-emeki the music, ịbazi gị kwụọ ha less than 10,000 naira. Gị bịakwa gị kochie gwa n'iwu big artist, big artist. Other artists ndị ibe gị na-ahụchakwa mana Ọnịcha, Enugu, Port Harcourt, all those places, ndị gị na ha sokwa wụrụkwa that level of big artist, ị na ha ahụ ego ha na-akwụ ibe ha. Ndị na-akwụ 20, ndị na-akwụ 30, ogwe ndị na-akwụ 50 to their players, the same price ị na-anakwa ka ha na-anakwa. Ịbịa natakwa nnọọ anyụkwu a ga-ekwe gị ga just nye anyị ha less than 10,000 naira instrumentalist. Nsogbu adịghị ya. Ọ bụrụ na m na-etiri gị anya na ya money ọsọ, but anyhow, ọkwa ahụ ekwu na-egbu okenye, ekwekwa na anụ na-egbukwa nwata. Do na agụ akwa nwatakịrị, but is well. Kpụrụ brain mee ihe ka ọ dị mma, mee ihe ka ọ dị mma ma ị chọọ.